dị n'aka na-eti ọda Abobi ije chụba ego ije ụwa nke na-akpọnye n'ụwa oje na-ayọ ọchị ya mana nke na-agba mmanya mmiri bụ na ụfọdụ ụmụ nwoke na-akụzisi asịrị Alhaji Dangote o nwere nnukwu ego Adaeze n'ugbo o nwere nnukwu ego Imoni o nwere nnukwu ego Abobi ị ga-ata na-agbakọ ego nwoke ibe ya $10 o nwere nnukwu ego akwụgo na wide o nwere nnukwu ego oke nwa nọrọ ifite o nwere nnukwu ego Abobi tụlenye ị ga-ata na-agbakọ ego nwoke ibe ya ya ka obele nwa nwa onye ọrụ ifite ji wee nesi anya wee dịbe inu wee chụba ego Sunday Godwin ka osisa Chukwu Onyekwu oke nwa USA first son ọkwa ijelu bute ike obodo agbaghalịba oke nwa jelu bulu ego obodo agbaghalịba aka Chukwu jelili gị obodo agbaghalịba oke nwa nọrọ ifite oke nwa nọrọ ifite Obama first son ezi mmasị ụmụeze na igbo nọrọ ifite na-ekwusigo Obama first son Obama first son oke mma nọrọ ifite ọkwa nke bụ CEO Obama first son oke mma investment oke limited mma nọrọ ifite onye ọrụ ifite onye ego Obama first son CEO oke mma butiki na Nnewi Obama first son ọnwụ bụla ezi nna gị oke mma nọrọ ifite ọnwụ bụla odogwuna Obama first son let Mr. Boniface oke mma onye nọrọ ifite Montusu Obama first son ezi nne gị oke nọbụ mma nọrọ ifite Mrs. Catherine Ụkamaka onye Obama first son nne m ụlọ oke nwa oke mma nọrọ ifite afọ m ụlọ ọmụmụ Obama first son ka nke nne nwanne oke ya mma nọrọ ifite nwanne oke nwa Obama first son ọ dị Igbo ndị Amaka Blessing nwanne oke nwa Obama first son Obama first son oke mma nọrọ ifite onye ọrụ ibi ga-egwusigo Obama first son obele nwa ka Chukwu dị n'arụ o wee dị ime n'uchube ego Obama first son Chukwu wee gọzie oke nwa oke mma nọrọ ifite oke nwa wee buli ike Obama first son oke nwa oke mma nọrọ ifite onye ọrụ ibi ga-egwusigo Obama first son onye eze nwa m obi na-akpọ oke mma ihe nọrọ ifite oke nwa nọrọ ifite Obama first son Obama first son oke mma nọrọ ifite USA first son Obama first son ọsịmoke n'igwe na-achọ ifite His Royal Highness Dr. Dan Udoji amụma na ezi Igbo dị fọtụ igwe na-achọ ifite oke nwe na-ekene wee nye igwe igwe nọrọ ifite kedu anya ọrụ ifite ji afụ ụzọ Sa Emeka Ọfọ Sa anya ọrụ ifite ji afụ ụzọ anya ekwusigo ji afụ ụzọ onye nwere ego n'ọrụ ifite odogwu Emeka Ọfọ anya ọrụ ifite ji afụ ụzọ onye nwere ego n'ọrụ ifite Emeka Ọfọ Sa ji afụ ụzọ anya ọrụ ifite Emeka Ọfọ oke mmasị mụ kere ji ihe afụ ụzọ anya eji afụ ụzọ Emeka Ọfọ n'ọrụ ọrụ ifite ji afụ ụzọ mmadụ bụ Chukwu Victor Exchange ọkwa nke bụ CEO Ofialink Global Limited Exchange onye ego yi oke mmasị m keneyi The Exchange onye ego obere nwa kpatara akụ na nwa onye ego Exchange onye money onye ego The Exchange
Malaysia ezi nwa si awọrọ ifite kwụsịgo eze ringeti onye ọrụ ifite dike eze ringeti na male ezi nwa si awọpụta eze ringeti onye ego Ebuka Christian Mbaso ọfọ na Malaysia nwoke na nwanyị ji ọfọ mana ọfọ ma onye ji ya n'ụwa ọfọ na amale ọfọ na Malaysia ezi nwa Mbaso ọfọ na amale Obama first son oke nwa kwulu si ama nwoke n'ụwa nye biko chubego maka nwoke ịgbaka ego nwoke ibi ya Alhaji Dangote akwụgo na wide oke nwa n'ọrụ ifite agbọbi itulenje oke nwa Obama first son obele nwa ka Chukwu dị n'arụ onye ọrụ ifite ekwusigo ọ sị mụ kene Alego kene Chukwu kenzi onye ego oke nwa na-ekene Miracle ife Chukwu bụ mmadụ onye ọma n'igede Ebuka George Egolu Yankin George Ebuka Malaysia CEO Lugano Hotel nke dị na Nioba oke nwa si mụ kenere Yankin George Dr. Chidozie akwa na Nioba akwa kuku tiwala gị dibịa ọbala tule oke nwa si nkene akwa ọba onwere onye mmiri ibi ya Obama first son obele nwa ka Chukwu dị n'arụ obele nwa Chukwu gbanyelu sinima o wekwanyelu ndị lo sinima oke nwa ị na-agbanye sinima Obama first son ị na-agbanye sinima oke nwa onye ọrụ ifite kwụsịgo onye nze nwa Amobi na-ekwunyeli ebube egwu ndị Igbo na-akpọghị oke nwa oke nwa